ife niile onye na-achị obodo Naijiria ga na-eme na ọ ga na-eme ka o rutu mba niile. Ọ bụrụ ife onye ga-agba ọnọdụ o werezi ebu na ndị ụmụnne ya anya na ụmụnne ya. Ife a na-ekwu nke ahụ na egbebelu ugobelu. Enwere ego eji agbapụta nnukwu ọkpụrụkpụ ego eji agbazite ndị China. Ego ahụ bụ ife chụbalụ njeri $7, mana onweghị ebe ụgbọ ọgbatumtum a si aga n'ala Igbo. Etiri ya ọnụ oge ahụ ọkpọtụ kama aga. Ije n'akwụkwọ eji achị Naijiria, akwụkwọ iwu eji achị Naijiria, ewepụtara ndị ga-anọ n'ọgbakọ ndị ga na-afụ maka nchekwa obodo anyị bụ Naijiria. Mana nne anya etinye University ife na-akpọ ya bụ n'ụlọ oyibo National Defense Council. O nweghị onye si ebe ọwụwa anyanwụ nọ n'ime ya, mana ndị na-ebe ahụ dị mmadụ 7. Onwe ka esi gbakọ na-akpa nkata etu ekizi echekwa ndụ na akụ na ụba ndị Naijiria. Onwe onye Igbo ga-anọ ebe ahụ emebisiri ive nyebe nsogbu achaba ọkụ. Ị na-anya onye Igbo agaghị anọ ebe a na-akpanya malụ. Nwesị na ọdụrụ mma maka na ndị Igbo na-atụ n'ilu si na ekewe ife dị n'ọfịa ekepụla agụ nkwọ na nna ya so nwere ọfịa. Obodo ha na-akpọ Naijiria ndị Igbo so nwere ya. Ndị Igbo nwerekwe soro nwere ya n'ụdị tozuru etozu. Anyị zuru ka eme na ife ọbụla a na-eme na Naijiria. Etu ọbụla esiri na ya chọwa ndị ma ife a na-eme. Ndị Igbo so na ndị agha ebu ụzọ gụnye na Naijiria na ndị ma ife a na-eme. Nwesị na ọ ga-adị mma onwe ka esi gbakọ ekwuba okwu ka onwe onye be anyị nọ na-etinye ọnụ wee na-asị eme etu a na ọ ga-adị mma. Nwekwe ike kọwalụ ndị onye isi ala na ihe gbasara nchekwa ndụ na akụ na ụba na ka ọ si wee dị n'ala Igbo. Onwe ebe na-enye nsogbu enwe n'ike tinye ọnụ na ka ọ dị, ma ọ bụ na o nwere onye si na ka ọ dị vakpabie etufa si wee chọọ onye anọ ebe a na-eke ive oke efu mmadụ ji wetie n'ebe a na-eme iwu esike ka ndị Naijiria nelugodo ive anya mana ọ dị mma. Ọ bụ na ọ dị mma na ekwesịrị na a ga-ewere ndị be anyị tinye ka o wee doo onye ọbụla anya na ya bụrụ ndị bịara abịa na Naijiria na iso nwere obodo a.